ndị ọma na-ekiri oge aṅụrị nnọọ na emume nke ụbọchị taa ịma na taa ga-apụ iche maka na anyị abatago n'afọ 2020 mana nke a bụ izu ụka nke abụọ n'ime afọ 2020 ka m na-eji anabata unu na emume nke pụrụ iche n'ụbọchị nke taa maka na ugbu ahụ na-eji ana akụkọ ndị ahụ maara aha ha akụkọ ndị ike na-eme ihe ejije ndị ike na-agba egwu ma ndị ike na-agụ egwu ma ndị ike na-agbakwa bọọlụ ha niile bụ entertainment ihe niile na-eme na entertainment ka na-ewetara n'ụbọchị Mọnde a echefula na ọ ka bụ Chibuike na-ewetara na mgbe niile n'isi mbido tibebe ihe niile na-eme tupu o jewezi ebe ndị ọzọ maka na ebe a ka o bidoro wegazi ebe ndị ọzọ dị iche iche TY Mix onye nkumma na-emepụta egwu bụkwa onye na-ahazi ụda ya bụ nke ndị isi na-akpọ sound engineer ọ pụtara na-ekwu ụbọchị a na otu o si wee bido ije ya maka na ụfọdụ ndị ga-asị na ebidoro m mgbe m bidoro nwe ihe m nwere esi m n'ụlọ akwụkwọ bido ịma na ụdị akụkọ ndị anyị na-anụ mgbe niile na mgbe m bidoro m enwe akpụ ụkwụ enweghị m akwa anakwa m ehi na okpuru biriji a na-eme nka na-enwe nke ọzọ mana TY Mix si na mgbe ọ na-ebido ịmụ ihe gbasara egwu na onwe ihe dịka pressure n'ebe ọ nọ na o ji nnọọ nwe na-eme ya na ọnwụ na onwe mgbe ọ ga-emegide ọnwụ na onwe ego ọ ga-eji rie nri ọ gaa n'ụlọ nna ya ga rie nri na ọnwụ na ihe niile zuru oke mgbe ahụ mana o ji nnọọ nwayọọ na-aga na-amụrụ ihe niile dị n'ime imepụta egwu maka na ọ nọ na kwaya mgbe ahụ na otu kwaya megide si na ọhịa aka ọ ga na-eme mgbe niile ọ pụta ọ na-agụgharị egwu ndị mmadụ gụrụ agụ na ya onwe ya chọrọ ị na-emepụta egwu mgbe aka ọ bịa were nwayọọ jekwuru enyi ya nwoke na-ahụ maka studio ebe nwanne ya nwaanyị nwere si ya ngwa na ya ka ị ka ya na-ese na ya kụziere ya ofu ihe maọbụ abụọ mana ọ dabere na nke a ọ gakwara n'ihu na-agba mgbe ị na-ahụ na ọ na-akụziri onwe ya ihe na-amụta ka esi emepụta egwu ma ihe igwe ọlọrọ ọhụrụ eji emepụta egwu sọftụwia na ọbụla na-apụta ụbọchị ọ pụtara ọ mara ka esi eji ya eme ihe a na-eji eme maka na ọ bụrụ na ị na-eme ihe egwu eme aka a na-eji ezi ngwaọrụ ndị na-apụta ọhụrụ were emepụta ihe egwu ọ ga-eme ndị nke nọ mgbe ahụ ndị nke maka esi eji ya emepụta ihe egwu a ga-ahapụ gị gafere ya bụ iburuzi onye agba ochie mana ị ka na agba ọhụrụ mana ị na-eme ihe ndị agba ochie maka na ịma ihe na-ewu ewu ya bụ ịma ihe ndị na-apụta ka esi eji ya were rụpụta ihe egwu a mana ọ sị na ọ bụrụ na ị chọrọ ịnọte aka n'ime indọstrị maọbụ ị na-agụ egwu ma ị na-eme ịnọ na ndị na-ahụ maka ndị na-agụ egwu ya bụ ndị artist managers asọ n'olu ndị iti ọ sị na ihe ga-enyere gị aka wụ otu isi arụ ọrụ n'olu nke o si wekwu ọ sị creativity mana n'ime ndị egwu ka ya ka nakwa ekwu maka ya Stefflon Don na Burna Boy mana ha na-abụ na anyị Stefflon Don bụ onye mba ofesi mana Burna Boy bụ onye nke anyị onye nke African Giant wee mara ịma na o nwekwara Grammy nomination anyị na-atụ anya na ọ ga-enweta ya n'afọ a mana nke ahụ wee bụrụ ya ha na-echeta otu afọ ha na-abụ na anyị abụ ha bụ onye nwoke na onye nwaanyị ka bụ ezigbo ihe pikchọ ha tinye n'Instagram ebe ha nọ nnọọ jee were nọ mee ncheta ihe a ndị oyi so ha wee nọrọ nọ wee ṅụrịa mana n'afọ gara aga n'afọ 2019 onwe oge anọgide na-asị Burna Boy na Stefflon Don na ha na-abụ anazi anyị o nwere egwu Stefflon Don kụrụ mgbe ahụ onwe onye ofi chọrọ ndị mmadụ wee nọ jee weta ebe ahụ wee tinye n'ọha nta akụkọ na-asị na Stefflon Don na ihe mere o ji wee kwuo ihe a na ebe ahụ egwu a na-ekwu Hurting Me ndị mmadụ na-asị ewu nakwa Stefflon na-ebu Burna Boy n'isi nka na ọtụtụ ndị mmadụ na Twitter onwe ha na-ekwu mana ihe niile ha kwuchara ha na-echeta otu afọ ha na-abụ ka ya na-asị Burna Boy na Stefflon Don nga na-aga na ya na-atụzi anya ugbu a mgbe a ga-akpọ anyị okwusi anyị ngwa bịanụ ka anyị jee rie shasha ma ṅụọ ọgwụgwụ mana ugbu a onye ọzọ ụkwụ onye na-agụ egwu rap nwaanyị ọzọkwa bụ Cardi B ụfọdụ na-akpọzi ya Cardi Chioma B ụfọdụ so na Josifoni so na Cardi bunye chukwu elu na Cardi B bụ nwafọ Igbo na ọ bụ ndị nna nna ya ka ezigara ebe mana Cardi B na ọ bụ ezigbote nwafọ Igbo hapụ Josifoni na Josifoni ịma ka ọ na-esi eme ha n'Instagram mana nke ahụ wee bụrụ Cardi B bịara n'obodo anyị n'afọ gara aga oge ọ bịara ọtụtụ ndị mmadụ gara hụ ya ha na ha ese nnọọ ihe osise mana nke ahụ abụ ihe anyị na-ekwu maka ya mana ka o si wee bịa n'ọha nta akụkọ na-asị na ejiji ndị foto egbere ticha anya na Photoshop wee tinye n'ime ya dịka ejiji ndị obodo anyị ya sị na ihe a ọ na-amasị ya ịma na ndị Iran na Amerịka ha nwere okwu ya mgbe Trump nwe ihe Trump kwuru ya wee sị na ihe a Trump na-ekwu ugbu a na nke a na-etinye ndụ ndị Amerịka na nsogbu na biko na ka ebe o nwere ike ije nata akwụkwọ obodo Naijiria ya bụ na ọ chọrọ ịbụ onye Naijiria ọtụtụ ndị obodo anyị ka wee tọọ ọhụ tọpụta na Twitter wee tweetie ya mana kwucha nke ahụ hụzie Photoshop emere ọzọ maka di ya bụ Offset ya sị ha na biko n'ụyọ Offset n'ụgwa Offset ka o soro ya bịa Naijiria na ka o soro ya lọta Naijiria na ọ chọzi ịbụ onye Naijiria ma nwa ya
picture nke etikwuru ya nke a wee bụrụ nnọọ ihe ọ na-ahụ mgbe niile ka o si wee hụ obodo Naijiria n'anya maka na ọ kwalitere oge ọ bịara ebe a gaa ọtụtụ ebe gakwa n'ụlọ ndị na-enwe nne na nna jee hụ ha wee nyekwa ha onyinye. Akụkọ ọzọ m na-enye unu ugbu a ụmụmanụ Lil Wayne onye nke a na-agụ egwu ụfọdụ dị sị na ọ na-agụ egwu na a na-anụcha ihe ọ na-ekwu ụfọdụ sị na ha na-agụ egwu na ọ na-aghọta ihe ọ na-agụ mana ụfọdụ si na egwu ya kacha atọ ụtọ bụ How to Love na nke ahụ bụ egwu ha gere nnọọ masịrị ọfụma mana nke a wee bụrụ uche ha. Mana Lil Wayne ka a nọ na-agba ya ajụjụ ọnụ ọtụtụ ihe a jụgasịrị mana nke a bụ ebe nke ndị mmadụ were nke a bụ nke gara onye ọbụla mana ọha nta akụkọ mana Twitter ndị mmadụ asị gịnị na-eme mana Instagram. Lil Wayne ajụrụ ya kee obodo ebe ọ chọrọ ịga n'ụwa mpaghara ebe ọ chọrọ ịga ọ na-agabe ya sị na ọ na-anụ maka Egypt na Nigeria mana ọ chọrọ ịga Nigeria na ọ gabe Nigeria mbụ na ihe otu o si echebu Nigeria ụzọ otu esi echegbu na echiche nwere ebe Nigeria nọ agbanwego. Ndị mmadụ na-asị na nke a ndị obodo ọzọ na-enwezi mmasị na-abịa na obodo anyị bụ Nigeria na ọ bụ maka onye dị otu abịara ma ọ bụ maka onye dị otu abịara. Ịmara ọtụtụ ha na-abịa na ngwụcha afọ niile o nwere mmemme a na-adị eme a na-akpọta ụfọdụ ndị egwu na-abụghị ndị obodo anyị ha na-abịakarị ọtụtụ ndị mmadụ na-emegasị ya n'obodo anyị ebe a mana Lil Wayne sị na ọ chọrọ ịbịa Nigeria ma a na-ajụ biko Lil Wayne bịa Nigeria ugbu a na ịmara onye ekwu okwu ọ na-ese ekwu a na-arụcha olu ya ma ọ bụ na igbo onye na-ege egwu ya ọfụma ndị ike na-achị kere n'ụzọ ka esi ka a ga na-eso anụ ihe ọ na-ekwu ka wee were mana Lil Wayne sị na ọ chọrọ ibi obodo anyị bụ Nigeria. Spiff ama m na ịma Spiff na-eme ihe ejije nke ọfụma mana Spiff ya na onye ọ bụ ya na enye abụọ ya nwaanyị ha jiri gbaa nkwụ. Onye Spiff abụrụ onye be anyị mana o ji lụọ nwaanyị be anyị ezigbote nwaanyị ga na-etere ezigbote ofe asị gọọmenti ibe ha na-ete ezigbo ofe mana nke a bụ onye ọhụrụ n'anya onye ọ chọrọ ịlụ. Ha gbara nkwụ n'Ọka n'izuụka gara aga anyị na-asị Spiff ya gazie alụmdi na nwunye unu ka Chukwu gọzie ya nke ọma. Ọtụtụ ndị bịakwara mmemme ahụ ndị ọyịya ya na ndị ha na-arụkọ ọrụ ndị dịka Charles Nojie ma ọtụtụ ndị ọzọ dị iche iche ha na-emekọkwa ihe ejije nke Johnsons ha niile na ebe ahụ ịkwado ya n'ụbọchị ahụ nke a wee bụrụ ya. Mana akụkọ ọzọ nke a ịma na mgbe ọbụla a nụrụ Speed Darlington akụkọ ọzọ pụtara na ha ntụ akụkọ n'izuụka gara aga bụ Speed Darlington beng deredeng ọ pụtara na ha ntụ akụkọ wee na-asị na Tunde Not bụ ụzọ si na ọnya bụ onye mere ndị mmadụ wee ji wee mara onye Speed Darlington bụ ya bụ Akpị nwa amama. Akpị wee nụ nke a wee sị gịnị wee tinye vidio na Instagram si Tunde na onwe mgbe ọ yọrọ ya na ya gosi ụwa niile onye ọ bụ na ya biko na epostizila vidiyo ọtụtụ ihe dị iche iche na-enye ihe onyonyo a n'aka unu maka na nke a mere Tunde wee wotu ihe ahụ mana Speed Darlington gara n'ihu ị na-agwa ya kwụ ọtụ ediche na ọ ma na ọ lọtala na o nweghị ihe ọ yiri ya inye ofu mmadụ abụọ ego ewee bulata ya n'obodo abịara na ọ ma na onwe akwụkwọ obodo ahụ ọ nọ na ya were nwayọ na ebe ọ na-aga na ya epostizila vidiyo ya mana nke a wee bụrụ ha na-abụ na-aga nnọọ ihu na azụ mgbe niile. Mana Speed Darlington nke ọ batara na ndị mmadụ a na-akpọkwa ya ọtụtụ ebe dị iche iche ọ na-agagharị na-enwe nnọọ ọṅụ nke a wee bụrụ ya. You keep disrespecting me. If I carry 20,000 give one babalawo now they tie your future, the next thing you know they deport you. You go be say Omo Igbo is wicked. Omo Igbo is begging you to stop disrespecting him. You won't listen. You know I'm home, right? It's easy to tie your future from here. You know you don't have green card. I can easily make that black American girl that's helping you get your paper. I can easily make her not show up for interview. Mana ndị be anyị mana ihe ọbụla na-enwe mbido na-enwe njedebe ebe a ka ga-apịachi ya n'izuụka n'isi mbido TV n'oge aṅụle. Mana echefukwala isonye m n'izuụka ọzọ na-abịa abịa mgbe m ga-enye unu akụkọ ndị ahụ na-amasị unu kpụrụ ụgba m ga-ahụ unu ana m asị unu mgbe niile ọ bụrụ na ị ga-aṅụ mmanya biko akwala ụgbọala ọ bụrụ na ị ga-akwụ ụgbọala aṅụla mmanya maka na ndị be gị na-eche gị n'ihi na gịnị o ji nwa ya aga adịghị emerụ ahụ.